Arụ emene enweghị ihe mmadụ ama nji isi kote na krismas anụ a sị nke onye metere ya buru ụnụ afụrọ nwaanyị ajadu na-agbara onwe ya mbọ nwaanyị ajadu na-agbara onwe ya mbọ ka somebody were 250,000 naira kanta gago ya rice gago ya rice efu grown man si na moto pụta na emejentu man ọmọnọ igwudu mmadụ woyo ka ọ na-arụ at this Christmas were 250,000 naira gago 3 bag of rice na shop this woman nwaanyị ji ụmụaka na-atọ hey ndị mmadụ na-eme arụ ka arụ ndị mmadụ na-eme arụ ka arụ ọkwa mee na ogburu ase na la village na-eko na-asị na ọ kpatara ego na ọ na-eme ọfụma ọmọnọ wayo go gburu mmadụ somewhere onye gburu wayo nọ na-ebe nyodo nwee ndị be ha a na-celebrate ye arụ na-eme n'obodo ahụ bụ Nigeria ị na-enweta the video gị na-ashare ya